Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello? Chief! Yeah. Chief, good evening, Chief. Yes, Chief. Every time I buy a Igbo sound. Yes, sir. Unu nyere m 200,000 naira ka anya ndị Igbo ozu. Biko, enwere ya m sị mara mee ka unu mara ikwere ike tige m na spika agwụrụ nọ na meeting ụmụnna. Tige m na spika ka onye gwara ike n'olu m ka ọ hapụ dị ka enwere ihe m na gị kpara n'izu naanị gị ịghọtara. Biko ụmụnna biko ego unu nyere m si m jiga zụta akpọ Igbo ozu ejelide dị anya. Biko achọrọ m ime ka unu mara na enweghị ka m na-azụ mba enwekwa ka enwe ọzọ m hụrụ ngwere ọzọ enweghị ka m sụga maka na m ga-eji ego ahụ emepe azụ ahịa. A ma eji ego unu nyere m 200,000 naira unu nyere m a ma eji ya azụ ahịa na ara agbaga m enwe ara agbaga m ugbu a ka ara akwụsịla ịgba m mbụ ka ara agbaga bụ m ọkwa kemgbe si ka m gbagaji unu chọrọ m ego meji bido zụrụ ahịa ka nwaanyị m na ụmụ nwunye a ga-eri ụlọ asị m na ego adịghị dede anyị chọrọ ilu nga ugbu a ọnwụhụ onye mgbe ọ gara ụlọ ọgwụ ndị dọkịta asị ya na ọ azụ buga ya mgbu na azụtara ya fom matrasịrị mma oji nwa n'elu ya sati eji nwa n'elu ya ka ahụ ike dịrị nwa gaị unu ekpe ya zụtara ya ụnụ asị na ego anọ unu ga-enye ya befitin beria unu na-enye ya befitin beria obiri befitin life ọnụ te ka o ji aga unu jiri ute lie ya asị were na ute lie ya eru na bere alụ ke m unu agaghị azụra m Igbo ozu unu elikwele m ama eli unu niile ka m licha unu niile mbụ anyị amaghịzi onye ga-eli m hapụga ego Igbo ozu ke m onye nwa ka m rigo ihe a ka m were ya ga azụ ahịa ego nna m akwanụ ma nna m akwụkwọ enweghị ka m so ga biko ụnọ na-eri nna m nwoke a mgbe dị ndụ ụnọ nyere akwụkwọ ka o rie mgbe ọ taga ahụ ihe na-esiri ike ya zụ nchọrọ ya bụrụ anụ nkịta unu ekwe enye ya ugbu nchọrọ igbu nna m unu gbuo nna m ọ ga-esi unu eri ya ozu na-eri nna m biko na ọ ga-adịrị m mma ọ ga-adịrị m mma na 200,000 naira ke mbụ na banga ọ unu akụ na ga-adịrị na mma na onye nwe nwụ sowe m ya esowe m biko onye ma ọ dị ndụ ọkpụ azụ agbajie ọ gaghị ije ọma ọhụrụ ka ọ ga-aga ije ya ga-eche mgbe ọ ga-ebilite n'ọnwụ agbacha ihe niile mana ugbu a biko mụ agarịala n'olu na-eme unu mee mụ achọzikwe ọwụ mgbe nwụrụ na-enyere m aka unu ụmụnna arụ ala unu gawa